time Ebuka Obi atụtụrụ microphone, I have been avoiding Enugu. Ebuka Obi, Jesus iji abịa Enugu. Ọ bụ Jesus ahụ bụ ife ka Jesus winners, kalụ nke redeem, kalụ nke Mbaka, kalụ nke ndị niile nọ n'Enugu. Ị na-avoid Enugu na a na-achụ gị n'Enugu, ka ọ na-avoid Enugu because na ịma na ị kwesịrị ịbịa n'Enugu, na gị na ọga gị nọ n'Enugu adụghọ na mma. Kedu ife Mbaka mere gụwa bụ Ebuka Obi iji wee were ya ụda ajọ mgbu inu ahụ? Kedu ụdị ungrateful character bụ datin? Kedu ife ọga m kwadoro m ga-eme m na mụ na esebezi okwu ebighị ebi? Na ịnabatara Peter Obi, ị kwesịrị ịnabata Peter Obi. Ịma the kind of pain, ịma the kind of stress itinyere Mbaka through. Na Peter Obi jere na nke ọga gị, like na mmadụ jere na nke ọga m kịta wee jee gbaa afa, ọ dabara onye ahụ wee bịa na nke m ịgba afa ahụ, knowing that na onye ahụ ejego na nke ọga m. Ife m ga na-eshi aka n'imi bụ ka m mara ife ọga m gwara ya ịghọta, and ewelo m ife m na-etinye di ya. Ife ọga m kwuru bụ the ultimate. Ugwu bụ nkwanyeru. Ịbịa n'ife mmụọ, hierarchy must be observed and respected at all costs. Mbaka iji wee mepe ministry na 2009. Ibi otu anụwa flyer Mbaka ka ị na-eke. Ihe Mbaka azin akwụkwọ Mbaka bụ ife a na-agụ n'ụka gị. Mgbe ị na-amalọ na ị ga-ahụ ụta, Mbaka na-epushu gị na-apịchata gị mmadụ. Every time gị na boss gị na team gị nọ na adoration. Kedu ife ya asị na ọya waka Mbaka merụ gị? Mmadụ bịa chọọchị gị bịa ye testimony, unu na-asị Elijah Enugu, ịka Mbaka na amụma. Kedu ife imegolu? Ife niile ị na-eme tata anụwa bụ ife Mbaka mechego wee kpofuo. Arenji niile ị na-eme tata anụwa bụ n'aka Mbaka ka ị mụtara ya. Of course, ekwuo ya gị na-eme. Every time you avoid Enugu na Jesus nke iji abịa ka i deliver onye ka ị ka dị powerful, onye ka ị ka wa anointing, nsọpụrụ ka ị na-ewe ho. Kedu ife ọgago melụ gị? Kedu ife ọ melụ gị? Mbaka na fight gị solu gị ife Mbaka bụ gọọmenti, ibi nọ na gọọmenti. Ị ga-egbowe ọgwụ. Kedu mgbe ị bidoro ekpere? Mbaka ọ na-erizini gị? Mbaka dị erizini gị? Iwere ihe n'Enugu ije mee na aka ndịdị a na-apị bọtịn, na onye na-apị bọtịn. Onye bụ ife na-achọrọ ka ị bịa Enugu, onye ka ị dụ ka ya n'Enugu? Winners omechi maka na redeem nọ n'Enugu. Winners ga-emechi maka redeem. Kedu ife bụ dị mbịaka anụwa? Ị bụrụ na efe fada jen o nwere ife m na unu ekwesịrị ikwu. Unu rapụ Mbaka aka. Mbaka aka na his goodness is speaking for him. Mbaka afọlọ gị, Mbaka ewelo your time. Every time ị na-epush propaganda ka ọ dị ka o were ife na-eme ife na-ada eme. Suleiman na-abịa Enugu abịa crusade. Mmadụ one kedu ife ị na-akọdo ife a? All these top ministers kasị gị n'ife a na-eme na-abịa Enugu. Ewelo onye na-asị na a na-apị bọtụn oro tọnụ gị, ibutekwe propaganda. Ịma nzu ike, ịma mbu amụmụ ya ga-ahụ si n'Enugu pụọ. Ọ bụrụ na ị na-enwe guilty conscience for coming to Enugu, ije meet ọga gị. Itofebere ịyọ ọga mgbagharụ. Ọga ma sorry o. Ama m ife ifuru Ebuka Obi, ifuru Mbaka. Mbaka matara gị otu anụ wee wọrọ ya ihe nripịa, Mbaka na-ada ị na-arị. After isi n'Enugu na mgbe aha na-amatabela onye bụ, I think 2017, Mbaka will clash with Bishop who send ya this thing, send ya the madam ewelu suspension ya Mbaka that time. And the go being somebody Mbaka endorse ndị mmadụ si n'Enugu si everywhere bịa na-etiri gị ayeyeyeyo onene bụ nke anụwa. Ife ịtapụrụ Mbaka ya izuru Mbaka ohi mmụọ. Ole mmụọ gị zuru Mbaka ohi. You should be grateful for that. Mba o. Ungratefulness, everything in a propaganda. Ime arrange testimony ejide gị ife ya asị sorry o just zuo ike. I push you no Elijah Enugu. Mgbe afa na-abịara gị arrange ahụ ka ife ije dictator ka ebedebe gị ọrụ nọ kịta.
Lovet ahielu that fake testimony ka ebe Lovet not do jezikwalo nga mago arrest every single thing dị na this church. Well, if I gas no nka anụwa unu gwo mmadụ ọrịa eme ya ahụ lab crusade na-azọ ka ibe n'Enugu ọkarịrị crusade ndị ibe gị na-emekwa fake ahụ kwa ọkarịrị ichini crutch ịnara onye na-ajụ akpa ya ga ije crutch so ji wee bịa renji crusade ịchọ abịa Enugu ọkarịrị ya ije mechiri mmadụ ntị hie ị bịara ibu amụmụ nwe ị bịara imekwe your own arrange ka ibekwa ka unu sikwa eme without conscience. Unu na-etriti ndị ba without conscience. Onye gburu sisu obe ya ọkụ eme ihe ọma 5 naira si mee ihe ọjọọ 5 billion. Mgbe ị na-eti praise the Lord ya ịma ha iyo chete ho na mmụọ na Lovet adịlọ legit ineho nkiri nka akwa ya inelo skin tension ya obeze cast ya gị na nwanne gị onye ote egwu gụ na nwanne gị nọ na Elijah Enugu akarịgokwa unu ife anụwa bụ ya ọtọn ụwa na-eme ntụgharị olugote ọnụ gị kịta anụwa irigote ịnọrọ n'ebe ahụ mana na ndị ọzọ ka ga-arịgote kwukwe gị ihe azọpụtakwa mmadụ etu isu eme ọga gị ndị niile pass through Mbaka. We cannot count how many people Mbaka guzogidego ewulu onye na-akọ shiwa weho ewelu chọọchị si nọ n'Enugu kịta anụ a na-eme ọfụma bụ Mbaka ka ha si achọghị m ịkpọ ha afa because na ha nọ under Pentecostal. Ewulu onye na-asị na ya nọzi na n'Enugu eji emelo this that olu ton gị every time ị na-ebu propaganda aga Melusayan movement gị jee ka ibe na ịkala ụka niile dị n'Enugu ọbụlọgwụ bụ the highest church bịa n'Enugu ofu Enugu ahụ every top man of God na-abịa Enugu crusade ewelo nke apịrị button against owere ife bụ isoluho ịkahọ Mbaka Ebuka Obi ịkalọ Mbaka. Kedu ife ga-eme na this video na ụmụasị be gị ga-eburu video anụ nwa unu chanye eje ezuo ike were ife m ji mmadụ kpọrọ mma ntụpụrụ unu ọnụ Ebuka Obi aka hụ Mbaka ihe anụ a bụ era of media ịma nzu ike itrend karịa Mbaka mgbe fonu na-adịghọ Mbaka emewe gị ihe mgbe fonu na-adịghọ kwere ọga gị ugwu kwere Mbaka ugwu na Mbaka tọrọ gị ọtụtụ ụwa every time na instigate hate ebe Mbaka nọ nene bụ nka ịchọrọ ime mere akụrụ ije n'ọgba ete Enugu ihe afọ ebe ndị ọ dị ka ọ dị na dị jee ebe ahụ je ka ị practice your fake men agwụ ofu onye binite ebe ahụ yes anyị ncha niile abịa bụ ụka Jizọs iji abịa Enugu akarịcha Jizọs ndị nọ n'Enugu ọ bụ ọzọ ofu Jizọs nke asị na ọwụ n'enu obe nke ga-adụ nnọọ iche maka na ọgwụ aka ọwa na-etiri tata anọ ndị ọzọ niile adịzelu gị nzuzu. Mbaka ị na-aracha ike for years kwesịrị gị na Mbaka kwesịrị iso okwu asị nwa Chineke ọ gaghị eme gị fọji kpọọ ya ọga na ihe ime nna I like that thing but may we just leave her. Mba gị na Mbaka na-adụ nku Mbaka abụrụzi onye ọjọọ because na iguzogidego onye gburu sisu obe ya ọkwọ ungrateful people. Unu vuru the video jee kọwa ya na ntụpụrụ unu ọnụ nonsense.